divine connect to Ibona for Jesus. Amen. Chineke nyeli gaka. Kedu ndị si na UK visitor visa na agaga. Ona aga connect to Ibona for Jesus. Amen. Claim it. Ise kedu nke na amen. Ọ bụkwa nwanne anyị nwaanya ka nwanne nwaanya da na-ebe wee wụsal ka ogobe. Wee sị kama nwanne nwaanya ga-anwụ ka onye li aka ka nwanne ghara ịnwụ. Nwanne adịgo depressed, this suppress wee na-ebe na-eti wela isi na abụan. Kedu ka ihe asị na-eme? Asị na nwanne nwaanya na di ebi na Lagos na-ebikwa ofuma. Fana abụbụ no perfect match. Ịma na nwoke tọọ gị with 2, 3, 4 up till 10 years unu ka bụkwa match. Ọ tọbazia gị with 15 ịma na ọ ga-amụzi ya amụ mana ịma na ụmụ nwoke a na-akwa aka nka ụmụ nwoke bụkwa n'uchanga amaka nwoke adị ọkara nka ifugi nwoke ada aka nka ifu ya so kedu ihe na-eme na ya na ya bụ no perfect match na-ebikwa ọfụma esere okwu n'elu esere n'ala ịma ihe nwoke a mee one day maka o nwere ego ịma na onye nwe ego na-eme ihe so uwe je kpọrọ one small girl ịma na o nwe small girls na-abụkwa akụlogeli ka ndị nga fa na-epe mpe fa na-adịkwa 18 19 ma 20 ịmago n'ụdị ndị ahụ oje nnọọ tụchalụ nnọọ ọmụrịcha omeji nwa dị nnọọ chalichali nya yoli wee gaa iru si finish ihe a ka o mee nwunye ejikwa ụmụ ịtọ ka anya na nwunye eji o wee jos mee nye finish na-eme nte eme ikpesa ekwe mkpesị anụrụ okpuru anụwọ ihe a ka o mee nwaanyị mmadụ nya na ya dị mma nya nwaanyị mmadụ ji lie ụmụ ịtọ nya na ya dị mma fa esiri okwu afụ na okwu ụdị ihe nke a chukwu ekwekwene ka ụdị ihe bịala gị n'afa Jesu amen ikwene ka disappointment bịala ndị be anyị Chineke biko dododo ikwene ka ụdị ya na-eme mana achụkọ onye achụnye na mma mmadụ nke ụwa detie Chineke edegharịa ọ bịa ka nwanne nwaanyị ji wee nekete nwanne nwaanyị anya ọnya bụ na nwa ezigbo nwanne Amaka o wee jetie aka vom wee melie UK visitor visa wee dulie wee pụta anya na ụmụaka ya ọ bịa ka a si na onugo dikịta and ndị si na UK visitor visa anara aga ọ na-aga ọ bụ na nwanne gị nọ UK ikwene ka nwanne gị na-ata afụfụ jee kpọlie melie visa ọ na-aga ọfụma welie tụọlụ nwanne gị si ya dọkali anya na-enye nsogbu nya dị na-enyezi gị kọpọ afọ peni afọ nya kwalụ gị ụzọ ka ị ga-achake ka ị tiwa ka ị chọta nke gị nya kụziele gị ka esi esepụta azụ n'ime mmiri nye nyezine gị mkpụrụ azụ ụmụnne nyele na ụmụ nwanne unu aka maka gịnị ịnọrụ UK ịnọgokwelu mma ole esi ma ike anọkwatara ịkọwali ya na ike anọkwatara ịghọtago ịdịzikwana na-ebi ndụ ịmago asị nya fake a na-enejeli gị anya ịchọrọ ikwu eziokwu na ọka agazireli gị ịghọtago o wee kpọlia nnọọ jakpa nwanne nwaanyị anya na ụmụaka ya abịa ka a sị da oyibo abịago nụọ ụmụaka ya ụmụaka nwoke na-abụ na ofu nwaanyị ka oyibo bịa nụrụ ịma na ịbịa lute nso oyibo connection na-ewuzi connect oyibo n'afa Jesu ị na-anya na caption ọ bụ ihe nde nya bụ ihe niile ozi ọma niile na-enweta na this week bụ connect oyibo may oyibo locate you may you locate oyibo may you relocate oyibo n'afa Jesu amen and mgbawa obi abịanala gị disappointment abịanala gị nya shock abịanala gị n'afa Jesu amen so ifugo na nya ka eji si na ndị Igbo dị mma fa na-eneta ụmụ nwanne fa anya ịghọtago fa na-eneta ụmụ nwanne fa anya fa nara ekwe ka nwanne fa kwa alịlị nwanne nwaanyị ọ sịkwa na onwe nwere ego mana nwanne nwaanyị a na-akwazi alịlị na di eji wee kochete nwaanyị ọzọ ifugo ihe na-eme no mmadụ ya na-akwa atụrụ ọsụcha onye gị na ya dị mma tata echizi unu dị njọ di ejos gaa iru jee bilie ebe ọzọ uti nwaanyị ọzọ wee tụrapụ ya na ụmụaka unu afụgokwe na mana thank God chukwu bụ n'eluigwe arụ ize gị ka isi wee fichekwa nwanne anyị anya mmiri nya die bụ mmadụ nke ụwa echiche mmadụ abụrụ echiche chukwu na-eche ihe ọzọ mmadụ na-eche ihe ọzọ ọnya bụ ịpụta ụtụtụ ị na-ekpe ekpele mmadụ kwuche Chineke kwughelie Chineke deghelie na onye ka o nwetazila onwe ya na UK nwetakwa onwe ya ka onye ọcha nụkọlụ ụmụaka chenjie ụmụaka afa na-aza afịa maka ọkafa si eme fa na-ama na n'inubugodi anụ ga-anụkọlụ ụmụaka echenjie fa na-aza afọ ọzọ ndị melie buru ibu onwe ime nwaanyị onye Edo steeti nya ọkwa onye Edo ibie nubulie chọọ imegbue fa na-abụ gbasa onye ọcha bịa n'ọnya nụkọrọ ya na ụmụaka na-aza afọ onye ọcha luo taa ifugi so
imenekwe mmadụ ihe anya mmiri maka Chukwu na-anụ onye jidele gị ogu n'ọfọ iwe mee nye ya anya mmiri Chukwu ayara like ya ịghọtago ịbụrụ Chukwu na-ede ihe ọ bụ idetie Chineke edegharị ya Chineke arize gị Jehova mekweli gaba meli nnọọ gaba ficheba ndị niile agbawala obi na-eme nte eme imo onwere ihe ba meli mmadụ jos fa filu na fa ga-emenwu fa jos tilie mmadụ ibefe obi na nkịtị mmadụ nke ụwa dịchakwa Chineke edegharị ya mmadụ nke ụwa dịchakwa n'elu ụwa Jehova edegharị ya Chukwu ọkọọlụ ọma gị dị ọkọọlụ gị dị Chineke ọkọọlụ gị dị imela wele na-eshi ala ụmụ nwanne unu nọ na UK maọbụ na mba obodo oyibo fabia try ya maka unu kpogote unu maka ọ nara afịa arụ ma ị nwere ene correct document ọ bụ na ị nwere plan ya ọ yara afịa arụ UK visitor visa ọ nara ete aka ọ bụ 3 weeks ọ pụtago onwe ndị na-asị na fa na-eche 6 months 1 year na kada nakwa asịkwa na a na-echekwa 1 year ihe mụnwa nke Canada edokwe m anya ọkwa ebe nnọdụ m anya ọ bụ nwanne anyị nwaanyị wetara m good news wee na-announce ya unu Chineke nyekwala onye ọbụla na-achọ ihe ọma aka n'afa Jesu amen mmadụ nke ụwa dịche n'elu ụwa Chineke edegharị ya mmadụ nke ụwa kwuche Jehova ekwugharị mmadụ nke ụwa kwuche n'elu ụwa Chineke ekwugharị ya mmadụ nke ụwa dịcha Jehova edegharị mmadụ nke ụwa kwuche ekwugharị ya mmadụ nke ụwa kwuche n'elu Jehova ekwugharị mmadụ nke ụwa kwuche n'elu ụwa Chineke ekwugharị ya mmadụ nke ụwa kwuche Jehova ekwugharị mmadụ nke ụwa kwuche Chineke ekwugharị ya mmadụ nke ụwa kwuche n'elu Jehova ekwugharị mmadụ nke ụwa kwuche n'elu ụwa Chineke ekwugharị mmadụ nke ụwa kwuche n'elu ụwa Jehova ekwugharị ya Chineke mee ya ọkọọlụ ọma gị dị mmadụ nke ụwa dịche n'elu ụwa Chineke edegharị ya mmadụ nke ụwa dịcha Jehova edegharị dịka ụwa kwuche Chineke ekwugharị ya mmadụ nke ụwa kwuche ụwa Jehova ekwugharị mmadụ nke kwuche n'elu Chineke ekwugharị ya mmadụ nke ụwa kwuche Jehova ekwugharị ya kwa ka na-agba egwu ka a gasị na ọ bụ mụnwa ka ihe ọma mere Chineke meele ndị be anyị amara ndị Igbo ọ ga-agazili unu ndị Igbo ọ ga-abalị unu Chineke gọzie unu niile n'afa Jesu amen afa m bụ Lọlọ Nneka Ijelenze ọ bụ na mba Eliza ka nsị na-ewetara unu ozi ọma ka emesịa mmadụ nke ụwa kwuche Chineke ekwugharị ya mmadụ nke ụwa kwuche n'elu Jehova ekwugharị achụkọ onye achụnye na mma ndewono ihe nke a gbakacha m arụ deni amen ma kesakwa like ya na peji anyị klikie like and follow ndewono ihe a gbakacha m arụ